na-ekene m Valentine ma elugo nso mma gwa unu ihe na-abụ na ịtọ a ga-aga onye mee ma na ọfụ gị n'anya. Nke mbụ, ncheta amaka ihe ọbụla o kechiteli gị, ọbụgodi bọksa, ọbụgodi handkerchief, ọbụgodi flawa ka ọfụ n'ọfịa kata, ọ bụ akụkọ otite bịa nyere gị. Ncheta ọ bụ ya karịcha ihe niile, ọ bụ ya bụ real ịfụnanya. Ịhụnanya onye nwe anyị bara ụba, naanị ịhụnanya ka o jiri bịa n'ụwa. Ọzọ bụ mbọsị 14 ahụ onye ahụ ama nke akụkọ gị na ya ga-afụ iru na iru nya maka nya ka iji ga ama ma o ji gị meli first class ma second class ma third class. Ụfọdụ ga-akọ akụkọ jebebe first class fa mbọsị nke ọzọ bịazie gị nwa ka o ji wee meli second class, ịghọtago. So o nwezi ike mbọsị 16 ọ gazie na third class. Ọ bịa ọ na-akọ akụkọ, o jikwa gbanwa nnụnụ ma mụ ya jikwa wee fenke. Yes, jeeni fụ onwe unu n'anya. Asịsị ịfụnanya na ịfụnanya amaka nya bụ mana unu ejekwane na họteelụ, unu ejene be unu ejene na chalet, unu jee na Tantalizer metụ ụwa mma, lie ihe gụrụ unu agụ, gbaa egwu na onye ejene na nji, onye ejene na akpa takalụ mmadụ akpa ya, ịghọtago. So ọzọkwa bụ o nwere ihe eji afụ mmadụ n'anya. Asị ma ọnwụ ma ndụ mana arụ ike mana arụ ọnwụnwụ, ị ga-akwụdosikwa ike. Asị gị tụrụ ụlọ na ọ ga-akwụdosi ike, oluo ịmala onye fụ gị n'anya nya ịnọkọta iju anya isi a ị ga-akwụdosikwa ike mana arụ ọnwụnwụ mana arụ ike mana ọ ganyala mana ogbenye. Ọ sị gị tụrụ ụlọ onwe dị ihe ga-eme ka nrapụ gị n'ụwa nwa edi ona ntọkwa gị. Ị ga-anụkwana m age is just a number. Ụgwa gị ya ọtụtụ na-ekwu ya na-egbuligbo ọnụ. Ịma ihe ị ga-eme jos nwanenye ofu mbọsị ikpe ekpele si Chukwu achọkwara m ngwa onye a ihe a jos ka mma ma ọfụ m n'anya. Achọrọ m isi asị mana Chukwu gbaghara m jos nna achọrọ m ịnwale. So ilu isi a arụ na-aya m shuga na-ayakwa m, mgbanye elu na-ayakwa m, nke nwa na-ayakwa nkekwa. A sịkwa na osinọ kidney ka osinọ liver na a ga-abịa dute onye ga-edonate enu idu health bịa donate yelenu otie mbọ osi gị ọbụla ọgwụ na ọma nlekwa maka gịnị ọmaka lọvụ nwa gbakwa ọkụ kama si gbasa ifu. Ọtụtụ ndị mmadụ ga-ekwu ịtụgbu onwe gị mbọ tụgbu. Yes, ọ ya asị kama ka agbasa ịkpọsikwa anya ọma mbịa otuo mbọ ya ka iji ga ama na ọfụrụ gị n'anya. Ọtụtụ ndị mmadụ na-asị na fafụrụ gị n'anya mana ọ bụ na egbuligbo ọnụ. Ọ bụ etesti ka eji ama etesti. Ọtụtụ na-ada, ọtụtụ na-asọkọ mbụ. So nke abụọ bụ o nwere ike ịbụrụ nwoke ị na-espendili nwaanyị ego n'ụdị na ị ga-anụ ya ofu mbọsị isi ya ịma ego niile m na-espendili gị ọkwa n'afọ iwu ka m na-azụ. EFCC abịagobe m kụọ aka deteli m akwụkwọ si m bịa ekpeti enyi asị nọ nga na m ma eje nga 5 years si na onwere ihe ga-azọ nwunye n'elu ụwa. Sọsọ ihe ga-azọ nwunye bụ ma ofu onye ọbịa gachitelie nga. Ịma na a na-agachiteli mmadụ nga o nwere ihe mmadụ ga-eme asị ya gaba nga isi ya nya pụọ ka ị gachitelie nga a na-eme ịghọtago. So isi ya ebe anụnwa m na-achụta nwa ego m na-ahọzụrụ ị ga-abịa ka ị gaba nya bụ nga, ị ga-abịa ka ị gachite m nya bụ nga ka nka na-achụkwa ego na-ahọzụrụ mgbe iji pụtazi anyị n'ụba di na nwunye. Ọ ga-asị Chukwu ajụta ofi akwa ịbụkarị onye ori mama amara chai amakwa ekwe obi ka ịkpọkwana m n'ụdị ya ahụ mmadụ ikwechacha. Biko jebele nnọọ onwe gị, jebele onwe gị. Ọtụtụ ga-ajụ mana very few ga-ekwete. So igwe anya ọ dakwara ọ dago. So ịchọ onye ọzọ nụọ ma ịnụziri ya. Nke ụmụ nwaanyị bụ ma afọ ime ịnọkata isi nwoke na-edi ime ịdị ọkwa ime isi ya ọkwanụ ka achọọ ka esi gaa nụ. Ọ sị gị jee n'onye ihe nwere ihe ụmụ nwaanyị ibe gị na-eme. Ịbụ nnọọ juwu nwaanyị, ịbụ nnọọ awa, ịbụ nnọọ mgbeke. Ịmara ihe a na-eme ka ime ịrapụ nnọọ onwe gị aka isi nnọọ na ịtọrapụ onwe gị ịjaghị nnọọ ịmara ihe ịbụ nnọọ olodo. Ihe a ka ọ ga-agwa gị ama akwa ngịzi amazịkwa gị isi na onye ka ịbụ.
just what abe mbia na ebo m ihe m emere. In short, amakwa m gị na Emeka, ama m gị na Okechukwu, ama m gị na Chigozie, ana m afụcha gị ebe ahụ. Ịmara na anya na-aga walawala na ụkwụ na-aga walawala na afịa. Iche na m anara afụ gị mụrụ ma gba nkịtị. Ịmakwala ebe ị wụlarụ ijekwechila ọgọdọ gị. Ọ bụ ihe ọ ga-agwa gị. Mana ọ bụrụ onye fụ gị n'anya ụmụaka oge si he nya n'ime ụmụnna anyị ga-abụ nna ngwa n'ụsọ ka anyị jee nụba di na nwunye. Ifu gị so ọzọkwa nke nwoke asị enwe ezikwa m ego ọkụ gbara nnọọ afịa m kọntena m aṅụ na-anata na nnọọ ọda na mmiri ndị kọstọm wee sizie enyi ekwuchekwa ihe ayọkwa chukwu si ya biko nye emekwene mana ka isi asị wee nweta ezigbo nwaanyị. So ịgbachazịa nwaanyị ihe a na inwe ezi ego na ịghasazi ka ọgọdọ ọ ga-eje bite ego ka etinyekwe muvukwe nke fọrọ afọ ma ọ bụ bịa ka anyị manejibe anakwa m maneji anara m maneji biko mana ọ bụrụ nwaanyị mali ihe ọ ya si gị ngwa ebe ịdacha aghasazialụ na aghasalụ ka ọgọdọ ngwa ka anyị manejibe ebe ije ka m meje moto gị ahụ ileche gị ka anyị were ụkwụ na-agazikwa ebe ọbụla ije mmeje ifu gị onye kwu onye nụbi ọsịsọ ịma na ezigbo nwaanyị unu kwesịrị ịdị na-atrai na-etest wee rọta ezigbo nwaanyị. So Valentine elugo ọfọ obele ka o luo so ịmalụ na ị ga-eme ọfụma iwenye aka elu ka anyị connect ya gị just wenye aka elu ka anyị connect ya gị ndewo na anyị ga-akọnekt gị ebe ị ga-anụ di na nwunye. Anyị nwee WhatsApp group unu batani especially ndị odogwu ka anyị na-akpọ batani.